ụmụnne m unu nụ ihe na-afịọtụ gbasalụ Odogwu Asaba ndị polisi mere arrest. A sị na onwe young girl chọtalịa na the girl bụkwa onye Delta steeti. Ọ chọtazi anya amamihe gabazienu asị na ha na-amakpoziri girl ka makpolia ihe nwa afọ wee gbawa ya obi ọ nata mesịa vidio wee bụrụ onye nwụrụ anwụ. N'ịgwa gị eziokwu, ihe m bịara ikwu ebe a bụrụ gbasalụ ụmụ nwoke nwee self control ma ụmụ nwoke na-enwere self control. Abịa m ịkọ maka ụmụ nwaanyị. Ọ bụ na ị bụ nwa agbọghọbịa na-anụ olu m, kedu ihe mere iji wee bịa wee sisie ike niile isi mana ebe ị dị weak bụ ebe ego dị? A lot of girls will ignore you for being poor. Mana so far na iji ego gosifa moto, gosifa na ị nwere ihe niile dị n'ụwa, nyebefa confidence, gwabafa okwu love, immediately they will lose their worth. Bido gebe gị ntị respect gị. Isifa na ịchọ ka ha bịa Lagos na ihe bukufa flight, ha chọọ dị mma na ha ga-anwụ na ha jee anya, ha ewepụta obi kebi ozugbo. Ọ bụrụ ife akpịrị na-akpata. This young girl ifo kịta will not be the first and the last, because some of you ada anụ ife. Enwere one girl mma ka nsi wee nweta this information bụ nọ ihe a mere eme. A lot of guys nọ behind nwaanyị online na-eme na ha na-enye link for hookup. Chatzi the person. One girl mama mkpa afia chatịrị mmadụ si na ọ chọrọ ka onye ya ndị hookup. Ihe abụrụ life side girl mana frustration mere ya ọ chọghị imezi anything ka o wee nweta ego. Enyere ya link. Onye nyere ya link bụrụ nwoke, ọ bụrụ na ya na-eme ebe apụta ọ the same guy ya na-achatị gasị nwaanyị na na-enye connection, mana ọ the same guy ga-link kwa gị up with himself. Ebe a kpọzi ya je bụrụ no completed building asị ya bịaza ka eme ihe nwa ọ sị ahịa ọ nọ nwere ụlọ. The guy chọba ihe bịa emego threaten be ya na-agwa gị na-emego 4-5 years ago. Biko nu senataba na aka di onye kpọọ gị sị gị na ọ chọrọ ime gị invite ya to your side maka self worth gị. Anyị akụtazi ndị anyị na-amụrụ mgbe ha nwụọ maka na anyị nụziri nke a anụ ka ezi maka other girls egburu egbu anyị na-anụrụ maka fa ama ntresi nwu ka ezi maka fa. Mmadụ asị nọ self control. Which self control? Odogwu Asaba ịmara ibe public figure ka ihe megide gị ime ụdị ihe dị otu a. It shows maybe, I don't know, I am not judging him, or maybe you have been in this. Maybe na you believe na nwaanyị ọbụla you can mess any woman up. This is not just me saying it, because onye nwere obi mee ụdị ihe dị otu a. Ihe abụrụ obere mmadụ otu a. How innocent that girl is. Kedu ihe ga-elid ibe? Gịnị bụ self control? Ya bụ nwaanyị izizi. Ụfọdụ oge ikpe onwe gị nwoke na-ajụkwa ese ịmarụ nke na-abịa alụ gị. Maka mụrụmụdị obi ị ga-enwe nwaanyị ajụ imebia force ka eli anya enu ọsịa bụ ofu nwaanyị n'ọnụ. Ọsịa bụ ofu nwaanyị n'ọnụ. Itizi onwe gị na trouble. Ịbịazie echi bịa gwa anyị na-ekwensu. Mba, ọ bụla ekwensu. Ọ ife a bụ ife decide la ime. Because you have opportunities ịgbanalụ ọnwụnwa a itinye onwe gị n'ime ya. And you're a public figure. What about ndị na-abụzi public figure na-eme ụmụ nwaanyị ụdị ihe dị otu a? Enwere a lot of women know that if they tell you their story, you'll be shocked. Dear ladies, be very careful. Elekwana your words maka ego. Maka a lot of women na flood onye melfa justice baja na alaja. Don't be among, don't be a victim. Be very careful. Ihe a bụ okwu mma gwadebe gị na ọ bụkwa na ị ga-anụ. Ekenekwa m unu.